Ezi aha koi onye ukwu a. Ee, ọ maazị Ee, ihe a wụ ịkpọ amizi amizi olu okoro olu okoro dị n'Ụmụahịa. Ụmụahịa dị n'ime obodo nke Chineke, obodo si n'ahụ ihe a wụ obodo ikpetemazụ chọọchị batara n'ala Igbo. Ọ dị mkpa ka ị mata na obodo ọbụla i si bịa ụwa na o nwere ihe dị n'ala nna gị, na ọ site n'ihe a dị n'ala nna gị ka esi tọọ ntọala nna gị, na ọ site na ntọala nna gị ka esi wepụta omenala nna gị, wepụta iwu ala nna gị na nsọ ala nna gị, na ọ dịghị otu i si adị nsọ dịka onye Igbo ma ị sọghị nsọ ala nna gị. Ihe ọbụla ị hụrụ na-eme dịka mmadụ, ejikwala omenala nna gị egwu egwuregwu, maka na Chineke onye Igbo dị n'ime omenala Igbo. Ọ ga-adịrị Igbo na mma. Uche Ọfọ kelere Igbo.